Ndewo, no, and welcome to your week 11 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. O nwere onye nọ n'ụlọ? Is there someone at home? Repeat after me. O nwere onye nọ n'ụlọ? O nwere onye nọ n'ụlọ? O nwere onye nọ n'ụlọ? Number 2. O nwere onye na-abịa? Is there someone coming? Repeat after me. O nwere onye na-abịa? O nwere onye na-abịa? O nwere onye na-abịa? Number 3. O nweghị onye nọ n'ezi. There is no one outside. Repeat after me. O nweghị onye nọ n'ezi. O nweghị onye nọ n'ezi. O nweghị onye nọ n'ezi. Number 4. Enwere nri dị? Enwere nri dị? Enwere nri dị? Is there food? Repeat after me. Enwere nri dị? Enwere nri dị? Enwere nri dị? Number 5. Enwere mmiri dị? Is there water? Repeat after me. Enwere mmiri dị? Enwere mmiri dị? Enwere mmiri dị? Number 6. O nweghị nri dị? There is no food. Repeat after me. O nweghị nri dị? O nweghị nri dị? O nweghị nri dị? Number 7. Ncha ọ dị? Is there soap? Repeat after me. Ncha ọ dị? Ncha ọ dị? Ncha ọ dị? Number 8. Akpụ ụkwụ adịghị. There are no shoes. Repeat after me. Akpụ ụkwụ adịghị. Akpụ ụkwụ adịghị. Akpụ ụkwụ adịghị. Number 9. O nweghị ego dị n'ebe a. There is no money here. Repeat after me. O nweghị ego dị n'ebe a. O nweghị ego dị n'ebe a. O nweghị ego dị n'ebe a. Number 10. O nwere mma dị n'elu table. There is a knife on the table. Repeat after me. O nwere mma dị n'elu table.
O nwere mma dị n'elu tebụl. O nwere mma dị n'elu tebụl. Number 11. E nwere uwe n'ime akpa. There are clothes in the bag. Repeat after me. E nwere uwe n'ime akpa. E nwere uwe n'ime akpa. E nwere uwe n'ime akpa. Number 12. O nweghị ego dị n'ebe a. There is no money here. Repeat after me. O nweghị ego dị n'ebe a. O nweghị ego dị n'ebe a. O nweghị ego dị n'ebe a. Number 13. O nweghị ncha dị n'ime bathroom. There is no soap in the bathroom. Repeat after me. O nweghị ncha dị n'ime bathroom. O nweghị ncha dị n'ime bathroom. O nweghị ncha dị n'ime bathroom. Number 14. O nwere ihe ọzọ? Is there anything else? Repeat after me. O nwere ihe ọzọ? O nwere ihe ọzọ? O nwere ihe ọzọ? Number 15. Akpụ ụkwụ adịghị. There are no shoes. Repeat after me. Akpụ ụkwụ adịghị. Akpụ ụkwụ adịghị. Akpụ ụkwụ adịghị. And that's a wrap for this week. 15 sentences from week 11. Remember, fluency isn't built through perfection but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnibonow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.